ọkwa bịakwa na-akọjọ ndị Owere mere ke anyị eme ha oke. Ịhụ na m agwa gị enweghị okorobịa Owere gbachiri ike ma ndeke papa ugbo ndeke we okorobịa one time ebe ndeke gbachiri ike amari eshi ewala ihe gbara gị nnọọ nwa afọ amụjiri ama anya ruru ala ume rukwa n'ala ewala enweghị onye Owere amari eshi ewala ihe gbara gị kpọ jiri owo na mgbada bịa ma isi gị enwere nwanne nwoke ezigbo nwanne nwoke nwanne Azimana Nita onye Nazaret ama akela gị vidiyo anya gị hụ nga okorobịa Owere Nazaret ji aka nọ ebigo ogo harapala gị bi ogo mebika gị mebiwa gị isi ewala ahịm shiga nga na-awụ lee ya gbaa tọch ọwụ ya daa gị lee anya ugbu na gị lee nga na ị ga-ahụ Arise erula ha ejiri kpọrọ mmanụ ewala nwa akwụkwọ kechaga nwa green na ha ewu nwa korim leaf ewala alụbeso nwaanyị ya rịkpa harapala ụta ka m shimarari gị cheshawashi jọkwa ndị manwụ jikwa ojekọ skuul aha mụwo Cappuccino Chris the Chef ya nwa aha ka enyere m na Cutlery School ewala eshigbola le Chineke ma ahụrụ eshigbola m ihe mmanụ eshi ebe ekwa n'isi ewu ewala ya ewu isi ewu kpa ahụrụ ọkụ akarịala ya wuke bekee kpọrọ evaporation aha ewu isi ewu ewala ma agbakpa gị na lee anya rịkpa mmiri m tila ihe nọwa isi ewu kpajiri skuul ụmụ skuul ejula nga enye na nwa admishọn shi nwa ọgụrụma ewala aga m agba gị ihe m jiri gbakọ ihe sekretịrị sepe ya ohekpe bekee kpọrọ ya arị gị izurukwana ya ewala enwekwara ha ọzọ m tili ime nga gị makwa ntị m agwa gị enwere ha ọzọ m ga-eti gị ime nga aka ewu bren ya wa amamihe ka ewu bren isi ewu aga m etiga ya nga m stim ga-ahị ọ ga-agbakịshị ị na-amana ihe m ga-eme asa onye shima nnari sachicha ya ma ewere bren ya wisdom knowledge understanding ewere eti gị mee rice na ọwụ A1 ebe ọbụla o jere skuul ya pas ya ịwara ha kọgara gị nga ịma na bren iji enwe mmanụ enwere mmanụ ejeshi ime bren afọ a mmanụ ahụ na ihe bekee kpọrọ circulation ya gbazila mmiri na ịwara ri ihu gị ugbu na rịkpa mmiri etila ya ewala aha tomato akwọrọ akwa kpọjie ya ka ha ewuri akpọrọ aka ishiga okorobịa egbo ome ịgbashi nri ka m shiga ewala ka anụ kpacha nwaanyị bime na m ga ata mmiri ọka ala egbuji enyi ajema nga ahụ m ahụ ndị nwe mmanụ onye hụkwa nna mmachi arị mmanụ ọhụrụ ị na-achọ gị ịhụ m agbara ewala ha gbara gị ikpo jere na ụmụ nwoke anyị gbachiri ike anya ruru anya ala ha rakpa ihe ndị hụ gakpa ndị mmanụ kụga na ịntanetị akpọchiga ekwuga anyị wụ ụmụ nwoke wụ ndị nne bụ ime kichin ndị mama gị anyị wụ ndị ụmụ nwaanyị ya wụ ndị mama bụ ime kichin anya enye na nwa aka ya wụrụ ka o shiba anya asụmose ewala ya wụrụ ka oge anya asamabima ewala aka anọ kpachi ihere ọ gị ihere dị na gịnị ele onye wụ ihere